Nwunye gọvanọ anyị bụ Oriaku na Soludo agwago ụmụnwaanyị ka ọ bụrụ ndị ga na-eweta ezi mgbanwe na nhazigharị obodo nke ọma. O kwuru nke a na 2023 Anambra Women's Summit achịkọbara na ọkammụta Oriaku nyere Women Development Center bụ nke dị n'Awka. Chidimdike Anyanwụ pụtara anya Awka. Ka ọ na-agwa ụmụnwaanyị ahụ okwu, Oriaku Soludo kwuru na oge abịara mgbe ụmụnwaanyị ga-anachigha azụ iji dozigharịa ezinụlọ ha. Ọ gwara ha na enwere ọtụtụ ihe a ga-eme iji wee mee ka obodo anyị a dịkwa mma. Anyị ga-akwụsị nagin. O nwere ndị na-ana agagha ọ bụrụ onye na-ala ike nagin na ndụ ya ma ụmụazị anyị mụrụ amụ. Nwatakịrị mere ihe kpọbata ya. Your husband mere jide onwe gị. Nwegodo anga issue jide onwe gị ibe a na room isi mesikọrọ etu isi na ya dọkwa mma. Nwere 90% of men will think again. Ụfọdụ ndị kwuru okwu na ya bụ mmemme gụnyere onye veteran broadcaster Oriaku Ebziba Agwaniru, Dọkịnta Kasmia Nnemeka, nakwa onye Chief Magistrate nke Children, Sexual nakwa Gender-Based Violence Magistrate Court Anambra State, Genevieve Osakwe, bụ ndị kwuru okwu n'ebe o metụtara Sustainable Development Goals bụ nke a ga-etinye n'ụmụaka iji wee hụ na azụrụ ha nke ọma. N'ozi ekele ya, onye kọmishọna na-ahụ maka ụmụnwaanyị nakwa mmekọrịta Honorable Ifi Obinabo kenere Oriaku Soludo maka ime ka ụmụnwaanyị bụrụ isi sekpụ ntị, wee kwuo na ọ ga-aga n'iru na-agwakwa ụmụnwaanyị mkpa ọ dị ịbụrụ ndị ga-eweta ezi mgbanwe n'obodo. Ihe kacha enye m ọṅụ bụ na ụlọ kwụ gọọmenti a n'azụ within 24 hours anyị chọrọ ilepụta ebe a onwe sọpọtụ ka nka na ihe ụmụnwaanyị Anambra bụ gịnị akpọ aza. My special appreciation. Chukwu gọzie unu. Ozi ọma ebubie taa anyị ebu ya n'ebe dị iche iche. Ndị bịara ya bụ mmemme bụ onye na-anọchite anya Anọcha Constituency 1 n'ụlọ omeiwu steeti a Honorable Nkechi Ogbuefi, ndị nọchitere anya ndị eze ọdịnala, kọmishọna nke na-ahụ maka agụmakwụkwọ nakwa ugbo ya nke bọjetị nakwa economic planning, Asatụ Women, otu nwunye ndị eze ọdịnala nakwa ndị ọzọ dị iche iche. Ọgbakọ ụmụnwaanyị ahụ bụ ihe a na-eme kwa afọ nke na-edubata August meeting bụ nke ministri na-ahụ maka ụmụnwaanyị na-achịkọba.